Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, ha ga-ebo ya ala ka o buruo. Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, heburu n'etiti okwego obubu, heburu n'elu ekwego obubu, heburu n'ala ekwego obubu, ha ga-ebo ya ala ka o buruo. Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, ha ga-ebo ya ala ka o buruo. Igbo ndị ọma njem ọnụ ya dịrị na mma, ya dịrị gị bụ onye ọma na-esonyere anyị n'isi mbido TV mma. Ọ ga-adịrị gị mma n'ụtụtụ, ọ ga-adịrị gị mma n'ehihie, ọ ga-adịrị gị mma n'eke, ọ ga-adịrị gị mma n'orie, ọ ga-adịrị gị na mma n'afọ na nkwọ. Nke ọ bụla itinyere aka na ya, nwanne Chukwu ga na-akwado, ọ na-aga n'anya ya n'anya ya. Ịhụlanụ ka o si adị na ọ bụ ezuoke ahụ eri udela wuchie eme gịnị atọtuo ngịga. Anyị abịala ọzọ n'isi mbido TV n'oge ihe emume ehihie. Ọ bụ ya ka anyị nọ na ya ugbu a kpọmkwem. Aka anyị juru eju bara bara imete gị mma. Echefukwala n'aka bụkwa m onye nke gị ahụ, Maazị Stanley Chizaram Ike Ije, mmadụ PLC akpụketa ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nwanne ịkpọ m onye mmemme, onye mmekasị, onye bọpụta ihe a na-eme mme gịnị ntinye aka n'akpa. Ihe ọbụla m hụrụ n'akpa nwanne ọ ghọọla nke gị. Otu ọbụla o si wee dị, ọ bụkwa naanị m nọ ebe a maka na ọ na-eme ebe ọbụla m na-aga nwanne m ewere akwa ugo m ma eburu akwa ugo m si handbag m si ya nne bịa ka anyị gaa. Gịnị ka m na-ekwu? Onweghị onye ọzọ mụ na ya na ebe a na-awụ gị nwaada. Kọwaa n'onwe gị ọfụma. Nwaada Ugomma Jennifer, onye nuji akụgo mara. Ọ sị ọ gwara m ụbọchị a sị na mkpasu oyibo ọ ga-enye m wee taa. Ka ihe iji chi yi akwa ahụ taa. Edishọn m kwuru ihe ahụ. Ekwe nka mmadụ ga-esi wee lechaa ọmalịcha nwa dịka gị. Edishọn onwe ihe nyere mmanwụ dade. Awụrụ na ịma mgbe iji kwuo ya, ị ga-eweta ego iwu maka ịdara iwu n'okwu ahụ e gwara. Maka ahụ ya laa ya ka m gwa gị. Okwu ole ekwuru n'anya mmanya ọ fụrụ ọkpọrọ. Ị chọrọ ibu ya mmanya because adị sure na onwe mmanya ọbụla ya ṅụrụ ụbọchị ahụ. Onwe mmanya ọbụla gị. Ọ na-eze ndọbara ego anyị ekele mụ na ya gaziere onye ọbụla gị, ebe ọbụla gị si na-ekiri anyị, nọ n'ime ahịa, nọ n'ụlọ gị. Asị m ọ ga-adịrị gị na mma, ya tago maka ya abịala taa imete gị mma n'isi mbido TV ebe ọ na-akpọtụ, ya tago nwanne unu ahụlanụ ka ya bụ ihe si wee dị. Unu mana oge ọbụla anyị bịara ebe a, anyị na-adị njikere, aka anyị na-eju eju bara imete gị mma. Ya bụ gịnị ka anyị na ugbu a anyị nwere isiokwu nke mụ na akwa ugo ji wee bịa n'ụbọchị taa. Isiokwu ga-abara gị uru, isiokwu ị ga-amụta ihe na ya. Ọ bụrụ na isonyebeghị anyị n'igwe mkparịta ụka soshal midia, kedu ebe ha ga-ahụ anyị? Biko gbaa mbọ ka ị gaa na @isimbido TV na YouTube, na Twitter, na Facebook, na Instagram. Mgbe ọbụla anyị na ebe ahụ kpọmkwem n'isi mbido TV, naanị ihe ị ga-ede ahụ @isimbido TV. Yotago ka isi kpọọ ya Twitter. Ọ dị ka chọrọ ịgbapụ n'ala Naịjirịa. Ịma otu ahụ na-emezi onye ọbụla na ọ na-emezi anyị kwarapụ. Akwarala pụọ. Otu ihe si aga na nweta visa mụ aga a na-eripụ ka m nọzi ebe a na-akpọ unu na fon ajụjụ unu ka ije. Ọrụ kotonu ga-aga. Ọwụ kotonu ka ha na-esi azụ ụlọ aga. Enwere ike eti isi n'ugwu Hausa siri Sokoto. Gafee Nigeria. Ebe ọbụla ga-ekwu ma ọsọ fọ across ọla bọdụ outside country. Ndị mba ofesi. Ya gaziere gị onye ọma na-ege anyị ntị. Naanị n'isi mbido TV ka ọ na-akpọtụ. Eji m aka na ị na-enweta onwe gị. Ihe ị ga-eme ugbu a bụrụ oche gị bịa n'ihe onyonyo ogu ka anyị nwee ike tọhee ngwugwu anyị ji agakwala ebe ọbụla gị. Mana tupu anyị atọghị ihe a ka anyị jee gbarịta egwuregwu. Yatago yọrịtụ ya yọrịtụ. Wepụta ha kachif gị ebe ọbụla gị nọ. Bido n'oche gị ka anyị megharịta ahụ obere, agakwala ebe ọbụla anyị na-abịa. Igbo ndị ọma na-ege anyị ntị, ekele m unu. Anyị abịachila ọzọ. Anyị abịachi. Eji m aka na ị gbarịrị ego ahụ ọfụma, eji m aka na ị yọrịrị na-emete ukwu. Ọ bụrụ na ukwu na-enye gị nsogbu ịhịgharịa ya ahịgharịa, egwu a ga-agbatịrị ukwu. Ya tago egwu a na-agbatị ukwu. Ya tara ọ bụrụ na iwepụtara ịchafụ ha gị gbaa egwu a ukwu a na-ara gị ahụ, ọ ga-agba ọsọ. Ya tago ya gaziere gị onye ọma na-ege anyị ntị. Ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ Ebifedum na-eme
na-eme anyị abịala taa imete gị mma maka isiokwu anyị jiri aka taa akajara akaja anyị ga-amụta ihe na ya gị nwa okorobịa gị nwa agbọghọbịa gbaa mbọ ka ị nọruo n'ihu onyonyo gị gaa anyị ntị taa kụwa bụkwa onye nne ma onye nna mụta ya ọ bụrụ na nwa gị anọ ya gee anyị ntị ka iwe ike gwado ya akwụkwa na gị onwe gị o were ebe ị na-emeta ya ọfụma ị ga-amụtarịrị ihe na ya yọtara akakwa nwaada Ugoma Jennifer onye gịrị ya na-anọkọrọ isi Ibido TV mụ na nwanne m nwoke nọ ebe a nke a na-eji ka chakamaka Igbo ndị ọma mmadụ niile agaghị na-acha fụfụfụfụ enwe ndị ojii enwekwa ndị ọcha ka ọ ga-abụ enyetu ndị ebe a enyekwa ndị ebe a ndị be anyị na-echefula na aha ka bụkwa Maazị Stanley Chizaram ike ije Ugomma ngwanụ ka anyị kọọ n'ubi onye anyị bịara na nke ya taa ịma isiokwu anyị ji n'aka taa gịnị ihe gbasara ịjụ ajụjụ tupu ị na-aba ihe ọbụla gị na-aba ị na-eme ihe ọbụla gị na-eme jụọ ajụjụ kwesịrị gị ịjụ yọtara o nwere ụfọdụ ha bilie ha hụ ka na ndị ọzọ mega ihe ha soro ha mewa ha anaghị ewepụta oge jụọ ajụjụ makwara n'ihe nọ n'ime ihe a mara uru ọ bara makwa n'uru ọ na-aba maka ọghọm dị na ya makwa ihe dịkasị o nwere ihe ndị mmadụ kwesịrị ị na-ajụcha ajụjụ na ya tupu ha na-eme ịghọtago ngwanụ ka ọ bụrụ ka asị m tinye ọnụ n'okwu asị m kọwaa ọ bụ gịnị bụ ajụjụ ka m ga-esi wee kọwaa ya bụ ife bụ gịnị ndị be anyị si na onye ajụjụ anaghị efu ụzọ n'ịkọwa ajụjụ aga m asị na ajụjụ bụ okwu ahụ ị na-ekwu ga-eme ka mmadụ kọwara gị ihe na-aghọta gị nke ọma onwe ka ihe si wee dị odogo anya ị wee chọọ ịghọta ihe ị ga-eme bụ gịnị ịjụ ajụjụ ma ọ bụkwa ụfọdụ ndị ga-asị na ịjụ ese ghọtago maka na otu ala Igbo si wee dị ndị Igbo na-eme onwe ihe na-edoghị ha anya ajụ ajụjụ ka a mara ihe kpatara na ihe a ji dị otu a ndị be anyị na-asị ịda adịda ada adịda nubekwa nke abụọ ị ka na-eto eto n'ụmụ ihe ndị afọ mitere ị ga-aghọta oke otu ọbụla o si wee dị ma ọ bụ ajụjụ ka ị na-achọ ịjụ ma ọ bụ adịda ka ị na-achọ ịda nke ọbụla ị datara gịnị ka m na-ekwu ya bụ gịnị tupu ị na-alụ di ọ dị mkpa ka ị jụọ ese tupu ị na-alụ nwaanyị ọ dị mkpa ka ị jụọ ụfọdụ ajụjụ tupu ị na-abanye ụlọ ụka ọ dịkwa mma ka ime gịnị ka ị jụọ ajụjụ tupu ị na-aba n'ụlọ akwụkwọ maọbụ na-asị na ọ bụ kọọsụ a maọbụkwa na ọ bụ ngalaba mmụta nke ọbụla ị chọrọ ịbanye na ya ọ ga-adị mma ka ị jụọ ajụjụ ịhụlanụ na isiokwu nke mụ na Akwaugo ji wee bịa n'ụbọchị taa dị nnọọ ezigbo mkpa Akwaugo tinye n'ọnụ n'okwu gị onye ọma na-ege anyị ntị a sị na onye ajụjụ anaghị efu ụzọ ghọtara ihe ọbụla gị na-eme na ndụ gị gburugburu na ị kwesịrị ị na-ajụ ajụjụ ọ kachasị mkpa ihe gbasara ndụ gị ghọtara ihe gbasara ndụ gị gị onye chọrọ ịba ebido na alụmdi na nwunye ụfọdụ n'ime anyị amakpuru alụmdi na nwunye na-ajụdị ajụ o nwere ụfọdụ ihe ndị ajụjụ ndị kwesịrị ịjụgasị tupu ị na-abanye mana ụfọdụ ya ajụghị ajụjụ a tupu ị na-ama ihe na-eme onye lụrụ alụmdi na nwunye na-erubeghị afọ abụọ esemokwu akụwa ọkpọ ha si ebi tupu na onye asị ana m alụzi ọzọ asị ka ihe na-afịọ nke ihe na-eme ndị ọkachamara ndị ọkaiwu ndị asị na ileba anya n'akwụkwọ ha na naanị na ọnwa Jenụwarị gara aga ndị tinyere akwụkwọ ka ekewa alụmdi na nwunye ha ka puku narị anọ ka ihe na-emezi
na ọ bụrụ na ụfọdụ n'ime anyị hapụ ihe anyị kwesịrị ịjụ tupu anyị abaa alụmdi na nwunye anyị achọọ ihe ọzọ hapụ mgbe e kwesịrị ịjụ ajụ ọ bụrụ ma ndị na-eme ihe ntọchasị ahapụ ajụjụ ekwesịrị ịjụ esoro ụmụ nwoke gara ata shawama ịta shawama na iri fried rice na chicken aba anyị n'isi chefuo ihe ndị dị mkpa anyị kwesịrị ịjụ tupu ị na-aba alụmdi na nwunye maka gị na mmadụ nọ na-ayọ ọyị mgbe ahụ unu na-ayọ ọyị mgbe oge ohere dịrị gị iji matasị agwa onye ahụ na-ajụgasị ụfọdụ ajụ nwere ka esi aba mmadụ ime ịghọta Ugomma ka ya bụ ihe si wee dị na ihe banyere alụmdi na nwunye ọ bụ na ama gasị na ọbịbịa ndị ọcha bịara n'ala anyị meziri o jizi dizie ka a na-emezi ihe niile ọchara acha gbute ọchaghị acha gbute ya otu ahụ n'oge mbụ ọ na-eme nwoke toruo n'ihe eji nwoke eme chọrọ ịlụ nwaanyị ọ sị ọ bụrụ na onwe onye ọhụrụ masịrị ya ọ chọrọ ịlụ a ga-ezipụ ndị ichie ndị kajara akaja ndị ụmụnna ọnụ na-eru n'okwu ka a gaa mee gịnị ka a gaa jụọ ese maka na enwere ka ụwa si wee dị enwere ndị bụ ndị obodo a anaghị alụ ndị obodo dị otu a enwekwa ezinụlọ bụ na ndị ezinụlọ a agaghị alụ ndị ezinụlọ dị otu a ya bụ ihe malitere n'oge gboo ịghọtara ya bụ gịnị mana ka ọ dị ugbu a asịziera nwere ka mmadụ ga-esi wee ọ bụrụ na obodo mepere emepe ka a hụrụ tupu a na-ama ihe a na-eme ka nwanne m nwaanyị Ugomma si wee kwuo atawa shawama tawa pizza hapụ ihe kwesịrị ime tupu a na-ama ihe a na-eme emechaa a na-anọzi na obodo mepere emepe agba akwụkwọ ebe nna ihe a mee omenala ekwesịrị ime anọziela mba ọzọ na-emezi ife dum were ego mee ihe dum were asịghị nke ha nke wepụtara ọfa ọzụlụ ukwu a na-azụkọ ihe dị nke were ego zie biko onye ọma na-ege anyị ntị a na-ekwu ya ọ na-atọ ọchị mana ihe ndị a ọ dịkwa nnukwu mkpa eziokwu ka na-agwa gị ọ dị nnukwu mkpa ọ ihe ndị a mechara ọtụtụ ezinụlọ taa nọ n'udo ha ụfọdụ ha agbasaala ụfọdụ ha na-achọzi ka ha si ọ na-emezi ha kwarapụ n'ezinụlọ ha maka gịnị ụmụ ihe ndị a ekwesịrị ilebara anya elebara ha anya tupu anyị agbakpuo na alụmdi na nwunye ị kwesịrị ịma ibe nwoke ahụ si ma nwaanyị ahụ si maruo ya ala jụọ ya ese marakwa ma ebe ị kwesịrị ịbalị ma ebe ị na-ekwesịghị ịba ị kwesịrị ịjụ ịmatacha o nwere ụdịka agwa ị ga-afụta nwoke na-akpa ọkachasị ụmụ nwaanyị anyị nwa na-emekarị mistake a o nwere ụdịka agwa nwoke ga na-akpa maybe because of ihe ndị ọ na-enyecha gị ma ọ bụ ego ị na-afụta n'aka ya mee gị ị gaghị emepe ọnụ jụọ nwoke ahụ si ihe anyị na-eme otu a ka ihe mere iji eme ya otu a agwa anyị na-akpa kwesịghị alaikere m agwa anyị na-akpa o nwere ihe ndị a ụfọdụ ime ha na-afụchacha ụmụcha saịn ndị a Chukwu na-egosicha anyị saịn ndị a mana anyị na-elefu ya maka ihe ndị a na-erite n'aka nwoke a mebi ka big fish achọ ọbụla nke agbanarị m ihe taa o jiri maka ya lefuru ihe ndị anyị mgbe ọ gbaziri nke wu ihe a na-ekwu okwu ya ọ batazie mechazie wedin mechazie nke abatazie nke wu marriage anyị emepezi onye ahụ na-asịzi o nwere ka jụọ gị sị o wefụta na onye a na-ese ihe tupu gị na ya na-aba alụọ di ọ sịkwa m na mgbe ọbụla gị iwe were ya ma ọ bụ ihe jiri ya n'isi ka ọ na-ọwụ ofu ugere mgbe ọbụla ga ụjọzọ obere ka ọ na-esepụ mana ịfụrụ ya mgbe ahụ ị gwa ya si ihe a ị ga-akwụsịlite maka na ụfọdụ anyị eche na ha bata na marriage ha ga-agbanwe nwoke ọ dịghị onye ka ọwụ ga-agbanwe nwoke olesi ma Chukwu achọrọ ka onye ahụ gbanwee ọ Chukwu sọsọ na-agbanwe mmadụ na-ejikwa aka ya kpebie sị na ha ga-agbanwe onye ahụ kpebie ndị be anyị ka nọkwa n'oge ihe emume ehihie isiokwu ka anyị na-eleba anya bụ gịnị ajụjụ ndị ahụ ị kwesịrị ịjụ tupu ị na-eme ihe ọbụla anyị elebanyela ya anya anyị na-etula ya anya n'akụkụ ihe gbasara elu di na nwunye otu ọbụla o si wee dị ọ bụghị ebe a ka anyị ga-achịsa ọwa anyị ga-aga ka anyị ṅụrịta obere mmiri ọ bụrụ na anyị lọghachite azụ anyị aga n'ihu ana m asị gị agakwala ebe ọbụla
Igbo ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị ka nakwa kpọmkwem n'isi mbido TV ebe ọ na-afịọ ebe ọ na-akpọtụ nke a bụ ọmalịcha ihe omume anyị bụ ihe emume ehihie nya ka anyị na-ewetara gị ugbu a ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a maọbụkwa na taa bụ gị mbụ ị na-agbanye ihe onyonyo gị ọ bụrụ na ị na-aghọta asụsụ a m na-asụ ya ọ na-abaghị na ntị na-aghọta ya nwanne hapụ igwe onyonyo gị ebe ahụ maka na onye nke m ka bụ onye o mere amarala echefukwala na aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ike mmadụ PLC Apụkị TV nwe kpọọ maka na chepụta nkwa nke mbụ n'Afrịka onye mmemme onye mmekasị nwanne ntinye aka n'akpa ihe ọla ahụrụ na akpa m ọla nke gị otu ọbụla o si wee dị unu ma ka anyị si eme ya na ọ na-abụ ezu ụka ahụ eri udele atọ tuo ngịga ọ bụrụ naanị m na ebe a mụ na ọmalịcha nwaada m chapụrụ achapụ nwaada m na-enyo enyo na-asị ma m ga-akpọ ụmụnna ka anyị mara ihe a ga-eme banyere ya tupu na-agwa ihe ahụ na-agwa ya akakwa nwada Ugomma Jennifer onye ji akụkụ mara ya tago afọ ga ahụ ọ dịka ọ na-etozi ogologo ọ na-akpọrọcha oge anyị achọrọ m ka igbuo ya nkenke afọ ga ahụ ị ga-egbu belọtụ ya yọta ị ga-achụ ka ị ga-esi faịlụ ya ka slipit ya ka o nwee ka ya hapụ ị na-akpọrọcha oge anyị makwa na aha m ọwa ahụ echiri echi aha Chukwu nyere m agaghị m ga-anọchie ya n'ụlọ ụka ka ọwụ na obi eze ka ọwụ amaala chiri gị ka ọwụ eze mmụọ onye nwere ga-esi ya gaziere gị ka ọ kwalisi mbido TV ka ọ na-akpọtụ yọtago eti akakwala ebe ọbụla gụ maka na anyị ka na-abịago ihe anyị ji n'aka ka ọ ka eburu ibu ihe anyị na-ekwu okwu ya ogene ịjụ ajụjụ kwesịrị ekwesị tupu ị na-amakpu ihe ọbụla gị na-amakpu na ya anyị ekwuola gbasara alụmdi na nwunye ị kwesịrị ịjụcha ụmụ ajụjụ ma ihe gbasara genotype ị kwesịrị ịjụ onye ahụ ọwụ gị na ya ihe wu genotype maka a na-elecha ụmụ ihe ndị a na ụkwa mbụ asị ama ihe wu genotype kịta na ọ dịghị ka egige mụpụta nwa n'ụwa nwatakịrị na-ata afụfụ gbaa mbọ ka ị mata genotype onye gị na ya ga-alụ tupu ị na-abanye na ya ị nwere agwa ịhụrụ mgbe unu na-ayị na-ekwesịghị ekwesị ịjụọ ya ajụjụ gbasara ya unu ekwubi okwu gbasara ya ọ wụrụ ihe ị ga-eme ị mara na nke a ịkwado onwe gị ọfụma mara na ihe ka ị ga-afụta ma ị bara na alụmdi na nwunye ọ bụkwa na ihe ike ịma na ị gaghị emeli mgbe ahụ unu na-ekwu ka ị ga-agba emewe mkpebi n'onwe gị mara na ihe aga m emeli nke a enwere ihe pụtara tupu anyị aga obere ezumike ikwuru okwu banyere ụmụ agbọghọ na-amabanye na alụmdi na nwunye na-ajụgo ajụjụ ha bịa ha na-eche na ha ga-agbanwe onye dị otu ahụ nke ahụ wee chetara m ihe o nwere otu enyi m nwoke onye ọ na-ese ihe osise so o segidela ihe a mkpọtụ ya ofu ụbọchị si ya nna ahụ ihe ị na-esekwa ọnụ onwe ka ị ga-esi kwụsị ya kwụsị ya anụ ọ dị ya ọ sị ihe ọ gwara m n'okwu ya ọ sị lele gị nne mụrụ m sef nne mụrụ m sị m họrọ nri na anwụrụ na ya jụrụ nri nne ya ihe dịka otu izu ụka na-ese anwụrụ nsị ya kedụzie maka ọyị gị nwaanyị ọsị ọyị nwaanyị na-eke ya na apata ụkwụ m na-ese anwụrụ anyị nwa na-ekwu okwu ya ihe ọ na-arụ ahụ isi na ịba na alụmdi na nwunye na ị ga-agbanweli nwoke ihe ahụ ị na-aga agbanweli mgbe ahụ nụ na-alụ eme ọyị ọwụ mgbe ahụ ị bara marriage ka ị ga-agbanwe hapụkwa ihe a ka ị hapụ ị na-ejisi bụ nwaanyị ihe ahụ ị ga-agbanweli olesi ma Chukwu ejọs nnọọ mere gị amara ma ọkwa na iwe onye na-ekpe ekpere kpetụta ya ike Chukwu aza gị ekpere ahụ gbanwee onye ahụ ma ọ bụrụ maka isi ọ bụrụ na ị nwere ike ukwu nwere arụ ukwu nwere nke ị ga-eji agbanwe mba o ga-ejikwala ya agbanwele nwoke tọọ ya ihe o ji dị mkpa anyị ga-ajụ ụfọdụ ajụjụ tupu ị na-alụ aba na alụmdi na nwunye nke ọzọ anyị chọrọ itinye ọnụ na ya ịbanye n'otu ma mkpebi oke ka anyị kwugodi ịba na ụlọ mahadum ịgụcha ụmụ akwụkwọ ime mkpebi ihe ga-agụ n'ụlọ akwụkwọ ma nke ọzọ kee ihe ụmụaka ndị na-etopụta ịma ha na-apụta na ụlọ akwụkwọ sekọndịrị ọ na obi na-ama ha achọrọ m ego nke achọrọ m ego nke a maka na o nwere ajụjụ ha kwesịrị ịjụ tupu ha na-ahọrọ nke ahụ ha kwesịrị ịhọrọ
ihe nwere ikwu banyere nke ahụ bụ gịnị? O nwere ike onye ọbụla ga-enwerịrị mahadum ga-amasị ya ọ ga-achọ ịgụ akwụkwọ. Ọ bụrụ na ị nweela iji wee maa atụ ị chọrọ ịgụ ihe banyere dibịa bekee ma ọkwa ndị ọkaikpe, ị ga-amalite jụọ ajụjụ wee mara ụdị subject combination, ya bụ ụmụ ihe ndị ahụ a na-akụzi na secondary school, ụmụ subject ndị ahụ. Ọ bụrụ na ị maghị the right subject combination, ị mara na gịnị na ị nwere ike lekwa ya na jambo, ị nwere ike lekwa ya nke ọma gafere ya, mana nke ahụ ga-egbochi gị ịbanye ụlọ akwụkwọ mahadum. Maka na ahụla m ndị ya bụ ihe mere. O nweela onye mma nke ọma mere gịnị bara mahadum gụọ ihe dịka afọ 4 tupu abịa mee gịnị abịa chọpụta na subject combination ya mere gịnị na ọ dị wrong. N'agbanyeghị afọ ndị ahụ niile ọ nọ, n'agbanyeghị ụgwọ skuul niile ọ kwụrụ ebe ahụ, ọ laa n'iyi ma taịm ihe oge o wesịrị ihe niile. E nwekwara ka mmadụ ga-esi ikwutara okwu otu. O nwere ndị banyere n'otu ọjọọ n'ihi na ha ajụghị ezigbo ajụjụ. Ị nwere ike hụ enyi gị ọ sị gị na-abịa na o nwere ebe anyị chọrọ ịga, ịjụkwanụ gị ya kedu ebe ọwụ, kedu ihe unu na-eme ebe ahụ, ọ sị gị nọ social club ebe anyị na-anọ, ịjụghị ha. Mana tupu a na-ame ihe a na-eme, tupu a na-ekwu jack, asị gị na ị gaala fan na nlaghachi azụ adịghị gị. Tupu a na-ame ihe a na-eme, asị gị weta nne gị chukwu ajụ. Ya bụ gịnị, ọ dị mkpa ka anyị na-eme gịnị, ka anyị na-ajụ ajụjụ tupu anyị na-eme ihe ọbụla. Ugo, ihe ọzọ ọ na-adị m ka agasị ịma na ihe banyekwara ụlọ ụka. Enwere ka mmadụ ga-esi wee hụ ụlọ ụka, enwere ike ọ bụrụ ka ha si eti egwu. Enwere ụlọ ụka bụ ịnọ ọfọ a na-anụ egwu otu a, ọ na-atọ ka m soro ha ịmakwa ebe isi mmiri ha si pụtawa. Ya nke gbasara ụlọ ụka ahụ, asị ịbụ Baịbụl n'onwe ya asị ka anyị test ya spirit ndị mmadụ, ọkachasị ndị ụkọchukwu, mara ma ọkwa spirit ha o si na nke Chukwu ma ọkwanụ nke eze mmụọ nyere. Ihe na-eme ugbu a ọ dị egwu. Mana ụfọdụ anyị anaghị ajụcha ihe ndị a tupu anyị na-esonye n'ụlọ ụka ndị anyị bachara. Ụfọdụ n'ime anyị ebe anyị na-eso na-esi na anyị na-ekpere Chukwu, anyị ekwesịghị nọ n'ụdụka ebe ahụ, maka na anyị amaghị ihe ha ji hibe ihe ndị ahụ. Ịmaghị ihe ha ji wuo ụlọ ụka ha akpọrọ ụlọ ụka ọzọ na ụlọ ụka, mana o nwere ihe nọ n'okpuru ya, anyị ihe nzuzo ị na-ama. Ọ ya mere tupu ị na-aba esonye na ụlọ ụka ọbụla, ị kwesịrị ikpe ekpere, kpesie ekpere ike. Chukwu direct ya ga obi kwesịrị iso na-eme ihe a, na-efe Chukwu. Ọ bụghị ebe ọbụla ga-efuru iti isi, ebe ọbụla ga-enwe maka a na-akụ aka na-akpọ Jizọs ebe ahụ, chekwa na Jizọs nke ịma na a na-akpọ ka ị ka na-akpọ Jizọs, mana ọ bụrụ Jizọs wee onye nwe ebe ahụ. Ka o nwere ụfọdụ ụlọ ụka ị ga-abanye n'ime ya, a na-agụ praise and worship, na-agụcha ụmụ egwu ndị a na-eto Chineke. Ị ga na-efiri ya na mmụọ Chineke nọ ebe a, mmụọ nsọ nọ n'ebe a. Dịkwa nke ha onye ahụ ị ga-anọ ebe ahụ na-agụ, onye ahụ ga-enwe olu mara mma, nwee ezigbo olu, mana ọ na-agụ ihe ahụ, ọ na-ada gị ka ọwụ noise ka onye ahụ mega na ntị gị. Ị ga na-ajụ ka ihe onye agụga, ka onye a make ka noise. Within yourself, ịma na onye a na-agụ ihe a with mmụọ Chineke, ọ na-agụ mmụọ ọsọ na direct onye a, ka onwe gị ga-enwe dị feeling. Mana ụfọdụ ga-aya na-ege ime obi anyị ntị. O nwere ụfọdụ ọnwụnwa anyị ga-agbanarị na ya ma ọ bụrụ na anyị ege our inner mind ntị. Nwere some spirit na ọkpanyere anyị okwu si gị emekwala ihe a, ọ mee ihe a, duto obi gị anọ na ị chọrọ ime ihe a, ilewe igba ihe na mba na m try egodi ka m try egodi. So gbaa mbọ ka ị na-ege onwe gị ntị. Asị nwere ndị oyibo na-asị your instincts can never fail you. Tupu ihe ahụ obi gị gwara gị mee, soro obi gị agaghị atụrụ gị ashị. Ịghọtara?
so ka wee bụrụ ya Igbo ndị ọma njem ọnụ anyị ka nọkwa n'oge ihe emume ehihie nke na-abịara gị site n'isi Ibido TV. Anyị na-asị gị agakwala ebe ọbụla maka gịnị maka na anyị ga-aga ka anyị gaa ṅụrịta obere mmiri anyị lọghachi azụ anyị aga n'ihu agakwala ebe ọbụla. Igbo ndị ọma na-ege anyị ntị ekele m unu akakwala isi Ibido TV ka ọ na-akpọtụ ejimaka na ị na-eweta onwe gị ejimaka ebe ahụ ị nọ ihu gị na-atọ ọchị ị na-amụ amụ na-eweta onwe gị na-eweta onwe gị posketed a gazie gị anyị ka-ejikọ ihe anyị ka-eji n'aka ahụ ihe emume ehihie ihe emume ehihie nke taa ụsọsọ wetara gị ahụ mụ na nwanne m nwoke ejima anyị ma anyị wee ejima anyị dịka ejima mana ejima ya a na-akpa ya black and white aka akwa nwaada Ugoma Jennifer ahụ na ugbu a ka ị na-esonyere anyị ihe anyị ji n'aka ahụ ihe gbasara ịjụ ajụjụ tupu ị na-ama ihe ọbụla gị na nkiri ọwụ dị ka ị chọrọ ịlụ ọwụ akwụkwọ ka ị chọrọ ịgụ ọwụ otu ka ị chọrọ ịba ọwụ ihe ọbụla gị chọrọ ime na ndụ gbaa mbọ ka ị jụọ ajụjụ a sị na onye ajụjụ a na-efu ụzọ ịjụ ajụjụ atụziere gị aka gwa gị ihe kwesịrị ime ihe ndị kwesịrị ime tupu ị na-eme ihe ọbụla gị ọ bụrụ alụmdi na nwunye nwere ụfọdụ ihe ị ga-agbanarị na ya ma ịjụzie ajụjụ ụfọdụ oge ọwụkwa ịjụ ajụjụ ọwụkwa ịjụ ajụjụ ịjụ ajụjụ kwesịrị ekwesị asking the right question jụọ ajụjụ kwesịrị ịjụ ajụjụ ga-abara gị uru ịjụọ nke a ị mara na nke ajụjụ a na-eziga gị ebe kwesịrị ịga ajụjụ dịka ịhụrụ mmadụ na-eri nri ịjụọ ya iriwala nri asị gị mba aja ka ọ na-ata ị ga-ajụzi ajụjụ ọfụma ajụjụ kwesịrị ekwesị ọkachasị ị na-achọ ịba alụmdi na nwunye ihe a na-asị lụọ taa echi agbasị ọ na-agbakasịcha m obi o nwere ndị ife alụmdi na nwunye agụọ ga-agụọ ọ na-atọ gị ka ị baa na alụmdi na nwunye bụkwa ndị ka ewee fi ya na dis ọ sị gị ụjọ adịzi ịba ihe nwa na-ekwu okwu ya ị mara nke ị ga-aba asị gị na maka na ụfọdụ ha ajụrụ ajụjụ ha kwesịrị ịjụ ụfọdụ ha o nwere ihe ndị Igbo na-akpọ osu nwere ụfọdụ obodo na-anaghị alụ osu maka na ọ bụrụ na ụfọdụ n'ime anyị adabala ọnwụnwa ahụ adabala ụdịka ihe a ha lụọ di nwere ike nke nwaanyị na-amụ nwa tupu ị na-amụ onye ahụ achị na ịmụ nwa nwụọ maka na ndị be ha anaghị alụ osu ọ ndị ke nwoke a na-alụ osu tupu ị na-amụ onye ahụ alaa n'ike maka na gị ọ jụrụ ajụjụ kwesịrị ịma na o nwe ka ọ ga-eme asị na lọv na-egbu ka mmanya lọv parịwa m lọv bugharịwa m lọv nwantente ichefuo na ị ga-ajụ ajụjụ onye ji eme ọnụ gịnị ka anyị na-ekwu onye ahụ gịnị ya na-adị na mma ọ bụrụ na obodo mepere emepe ka gị na ya hụrụ ma jụrụ ajụjụ jụrụ ya jụrụ ụlọ irute ụlọ ha mara nna ya mara nne ya ma jụọ esi banyere agbụrụ ha maka na anyị nwa bụ ndị Igbo anyị nwere agbụrụ dị iche iche anyị si wee pụta ịghọtala ịjụ ajụjụ ka o doo gị anya ọ bụrụ na e nwere ndị nwere ihe na-acha ha n'isi n'ime mmụọ nke ị na-amaghị ịghọtala ị na-ele ha otu ahụ ịhụnanya na-ebu gị nwere isi gị ga kpuba nwanne ọ bụkwa ihe niile ka ọ na-akọ nka maka na o so n'ihe mere na ụfọdụ ezinụlọ si wee na-eme gịnị si wee na-agbasa ihe mere ụfọdụ nne na nna ga-asị gị ịgwaghasị mma na o nwere onye na-akpọtụ ma o nwere onye chọrọ ịlụ m asị gị kpọrọ ya bịa ka ịfụ o nwere ihe ụfọdụ n'ime a na-ama ihe eji asị gị kpọrọ ya bịa ka ịfụ maka na gụọ onwe gị asị ndị okenye na-atụnyesi ihe okenye na ọdụ gụọ onwe gị nwatakịrị irigodo olu osisi ị gaghị afụ ya ịkpọrọ onye ahụ bịa n'ụlọ kpọrute ya ụlọ o nwere ajụjụ gụọ onwe gị inwe ka ịmadụ na ị kwesịrị ịjụ ihe dị ụtọ mana ha wawa okenye ga-akpọkọta kpụdo onye ahụ ọdụ jụọ ya ụfọdụ ajụjụ gụọ onwe gị na-amaghị mgbe ahụ ha nụtazie ya okwu n'ọnụ ha ga-asị gị oke nsogbu adịghị ha sizie gị lawazie mgbe ha nwee onye nke ahụ lachara abịa kpọọ gị nne na ọdụ abịazie kwụzie nke wee nyezie gị ndụmọdụ kwesịrị inye gị dịka nwa ịghọta ọ ihe mere ị ga-ekwu
gbalịa ka irute ụlọ ma ị na-eme ihe ọbụla gị na-eme. ịbụkara otu nwokorobịa gara gwa nna ya sị ya na ya chọrọ ịlụ nwaanyị. ịma ajụjụ nna ya jụrụ ya, nna ya sị ya ị chọrọ ịlụ nwaanyị, sị ya sị ya ihe ijikwa ego ọ na-ezikiri bụ ebe nwa njem ọnụ na-emezi anyị kwarapụ anyị achọọla iburu ngwongwo anyị wee gbafuo na-echekọta ihe niile anyị kwuru ọnụ taa bụ gịnị ihe ọbụla na-edo oge anya n'ihe ọbụla ị chọrọ ime, ọ bụ azụmahịa, ọ bụ alụmdi na nwunye, ọ bụ ihe banyere agụmakwụkwọ, ọ bụ ihe banyere ime mmụọ maọbụ ife Chukwu maọbụ ụka. Tupu ị na-abanye ebe ọbụla, tupu ị na-amalite ihe ọbụla, biko jụọ ajụjụ, ghọta ya nke ọma ka o doo oge anya ka ị mara ihe ị na-etinye ụkwụ na ya. Ọ bụ ka ọha m n'ọnụ. Ugomma, olee okwu ndụmọdụ gị? Ikwuchala na ya, ole ife ọdọ fọrọ ọnụ. Jụọ ajụjụ tupu ị na-aba ihe ọbụla gị na-eme, ihe ọbụla gị ọwụ na ndụ gị, gụọ gbasara ndụ gị, gbasara ezinụlọ gị, gbasara fuchọ gị, ma ihe ọbụla gị gbasara gị. Gbalịa ka ịjụ ajụjụ ka edoo oge anya, kọwara gị ihe ọfụma ka ịghọta ya, mara ka ị ga-esi kpebi ma ị na-aga ma ị naghị aga. Ịghọtago? Maka na ịjụzi ajụjụ ọ ga-eme gị gbanara nsogbu, hapụ ịdaba n'ọnwụnwa. Ndị be anyị ya gazie. Ọ bụrụ na isi onye bere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia, anyị nọ na Facebook, Instagram, YouTube na Twitter. Chọọ anyị na @isimbido TV, ebe ahụ ka ị ga-enweta anyị. Ịchọkwara na isonye m onwe m na Facebook, ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Sonyere peji m na Official Stanley Chizaram Ikije ka mụ na gị nwee, maka na onye nke m ka ị bụ nne ka ebe ha ga-anwudo gị. Mụ onwe m ị ga-enweta m na Facebook @ugojekanti, na Instagram ihe ị ga-eji nweta m ahụ Exobeauty Empire, Exobeauty Empire @official. Sọsọ ya ka ị ga-eji nweta m mgbe ọbụla anọ m ebe ahụ na-eche gị. Ịghọtago? Ndị be anyị, ya bụ egwu anyị gbafọrọ n'ụbọchị taa, anyị aha gị gbatọpụ ya ụbọchị ahụ ọkụ ịgba ga-akwa nne ya. Enweghị m sị ụbọchị a ga-akpụ isi ka akpụ afụ ọnụ. Ndewonu. Ya gazie.